Igbo bụ Igbo, ekenekwa m ọzọ. Ndị be anyị si na ikwu amarọ ibe ezi. Ụmụnne m ndị Igbo, ajụjụ ka m chọrọ ka m jụọ m. Combination of ọgwụ agwọrọ agwọ na ọgwụ esiri esi, kedu ihe a na-akpọ ya? A sị atọwa ụtọ si wepụ ahụ. Nwanne, na anya na ite ite bụ ite m ji esi ọgwụ. Don't underrate ihe ọbụla m na-eme. Gịnị m na-epost on social media, don't joke with it. Nature is real, God is nature. Ọtụtụ ndị mmadụ na-ajụ m, sị m na ihe niile m na-akọwa na okwere nke m na-practicalize n'aka onwe m. Ngwe na anya ọfụma na ite ka m kpupere gị. Ihe ọbụla m post gị na social media, mụnwa na-eme gịnị na-etekwa ya as well na ndị nọ n'akụ unu afụrụ ya. Ọ bụrụ na unu chetara the video m mere n'ụka gara aga, ị ga-eso nkwenye na all these herbs, ihe nkọwara ihe gbasatara gonorrhea, syphilis infection and stuff. Nee ya anya ọfụma.